n'isi mbe ọ ya echeta gị ife niile anyị na-ebere akwa na famili gị ife niile anyị ma ka e esi wee mee a sị na tata na chi gị emere gị agbakwo Chukwu okike abịa ma agbakwo Chukwu okike abịa ma a sị ya na chi efuo agbakwo na-ezulezu niile mụ na ha so agbakwo chi nwaanyị eke agbakwo anyanwụ na agbala otu mba anyị si wee dị iche iche ka ihu anyị si wee dị iche iche ana m ekele ụnụ na ndụ na arụ isi ike nke unu nyere anyị unu bupụrụ anyị ife anya mmiri unu ekwe ka anyị dị ka ọnụ akọrọ anyị unu ekwe ka ụwa chi anyị ọchị unu ekwe ka ụwa mụọ anyị amụ unu ekwe ka achụ anyị kele ebe chi anyị nọ a sị m unu na-eme daalụ mgbe a na-ekelekwa unu na-eme ka okporo ụzọ mmere anyị a sị m unu na-eme daalụ unu bupụrụ anyị nsogbu unu bupụrụ anyị okwu na ụka unu bupụrụ anyị iwe dị n'obi ọchị dị n'eze unu bupụrụ anyị aka ndị ahụ ozu